Ndewo na ụmụnne, ụbọchị ụka ọma. Ị na-eme anya n'iru, ọ bụ Polina maka gịnị anyị na-emelu nwanne anyị nwaanyị matchmaker taa. Kedu afọ ya? Ngozi. Kedu afọ one ọ dị? Ọ dị afọ 33, ya bụ 33. Kedu onye ebe ọ bụ? Ọ bụ onye Anambra ọzọ ụbụlụ. Hey ụmụnne, kedu ihe unu ga-eme? Bidonu kpebelie ekpere ọma, wish benu falok, nya bụ onye ga-anụ ya mmanya na onwe ka ifeli Chineke aka n'isi. Maka gịnị? Ifu ya ijiri anya gị fụfotie ịyara eche echiche nche na abụ maka nwata makatalụ mma nya bụ ifufotie ịgbaka. Ọkwa ma ijiri anya gị na abụ fụfotie ịgbaka. Ihe dị eche echiche nche na abụ nya bụ ibido debeli edemede deli edemede ideli edemede na ifuli ya na igbo anyị abịa biko na ịchọrọ onye mụrụ ya na Chukwu solukwuo na unu ga-anụ di na nwunye nya biko nya kwetekene gị iweli foto gị ka idechelie ya idelie maka onwe gị delie nya likely question o kwesịrị ịjụ gị, o kwesịrị ịma idenye ozugbo idechenye ozugbo iweli pikchọ gị ebe ịkwụ ọtọ ọbụkwa ebe ị na-ana ebe ma atọ tụọlịa isi anya tụọ nke ọ tụkwala gị nke ozugbo ọ tụọlụ gị nke ozugbo unu exchange go nọmba maka nọmba ya dị na edemede anyị dị. Biko kọpili nọmba ya maka imekwa bịa chọbịa ajụba m ka ezi nọmba ahụ kọpili ya. Biko ndị nne nwa unu na-achọ nwaanyị gbaa unu fee ebe a tagi ahụ ụmụ nwanne unu shia anya unu shia ihe a ọ ga-enwe more opportunities. Biko ememme unu ga-emeli nwanne anyị a enyemaka unu ga-enye bụ unu ga-ashi anya maka mmụọ ashiali ya more opportunities, mmụọ ka mmadụ na-afụ ya, mmụọ ndị na-idilie na-afụ ya maka ọtụtụ na-idili alụmdi na nwunye mana famara ka fasi ga-eje chụba asa. Ụfọdụ achọrọ ịchụ asa faluo oge ịnụ nwaanyị fanụrụ nwaanyị baa ụlọ fa chọrọ ijegodi chụba asa. Unu aghọtago ụmụnne? Onye nne ịchọkwa ka nwa gị nwoke nụọ nwaanyị ị na-asị ya kemgbe ọ ga-anụ nwa si anya bịa na igbo anyị abịa matchmaker. Onye nna ịchọ ka nwa gị nwoke nụọ nwaanyị ị na-ajụ ya kedu mgbe ọ ga-anụ nwaanyị, ọ na-akara gị mgbe ụfọdụ ị na-enyozikwu ya enyo ọ bụzikwa nwoke ka ọ bụ homo. Biko ụmụ nwoke unu lụọ ogo nnu nwaanyị anụbakwanụ nwaanyị maka ụfọdụzi ọ bụrụ na ịlụ ogo nnu nwaanyị ịnụrụ nwaanyị a na-enezighị anya ya isozi na ụmụ nwoke na-achụ ụmụ nwoke. Ọ bụ ọkwa ka Chukwu si kwuo onye na akwụkwọ nsọ ọ sịra nwoke nụba nwoke nụọ nwoke nụba nwaanyị. Chukwu ma ihe wee kwuo onye nwoke nụba nwaanyị nya bịanị nụọ nwaanyị na ọmaka emego n'ofe ọkọrọ. Ihe ị na-achọ na ukenu ka ifuru na ukean, ihe ị na-achọ na Sokoto ka ifuru na Sokoto. Anụ akpa n'ọnya. Biko unu ekwene ka anụ kpalụ n'ọnya na wishibeni ịmara ihe ị ga-eme. Ọ bụgodi na inubugo nwaanyị wishibie lọk, ọ bụrụ na inugodi wishibie lọk na ọ bụ ihe ọma ka ọ na-achọ. Ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. Chukwu kwulie n'akwụkwọ nsọ sisi jaa n'ụwa nụọ nwaanyị mụọ ụmụ baa ụba. Chukwu kwulie na Genesis 2:24. Ọ bụrụ m kwulie, ọ bụ Chukwu kwuru. Andị anyị na-akwado ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. Meenụ ka obi tọọ Chukwu ụtọ na anyị na-akwado ihe o kwuru n'akwụkwọ nsọ. Biko o kwulie na Matthew 19:5 kwa gaa n'iru na-eripit ya na-estres ya iji gosi na ọ dị mkpa. Chukwu makwa n'ihe nke ukwuu ụmụnne. Hey biko unu debeli edemede shiobeni love ụmụnne. Nwanne anyị nwaanyị ọmụbugo nwa, ọ mụrụ nwa nwaanyị ifugi ọkwa ka o doo oge anya ka ị mara maka ọ bụ onye eziokwu okwupụta onwe open minded. Onwe onye ọ ga-abụla ozobe eze ọsị bịa ka ọ kọbalị gị ma ọ bụ ka o zochie nye onwe dị ka ị mara n'ụwa. Onwe ndị na-eme ya mana mmadụ o nwere obi salasala, o nwere obi ofu o wee kwupụta ifugi ya na ihe dị mma dị mma, ihe dị mma na anya gbakwalụ n'akwụkwọ.
o nwebugo nwa ọ si na o nwebulu onye chọrọ ịnụ ya wee mechezie wee nwezie ka o si dị. Ọ bụrụ akụkọ a ya akọzi ebe a, ihe ọnwụ na-eme mmadụ o nwee ka ọ dị. So ụmụnne biko unu bido debe edemede, ọ bụ ihe anyị chọrọ. Debe na edemede, wishibe na elọkụ, kpebele na ekpele, kpebele na ekpele. Biko kenenu, ana m ayọ unu dododo, meeni ka ọ nụta ezigbo di, meeni ka ọ chọta ọchịchọ ọma nke obi, si na ya chọta ọchịchọ ọma nke obi gị. God grant you your heart desire. O nwere onye ọ ga-abụla oje wepụ ya mgbe o nere anya na ụkwa abịala mpi na mkpụrụ adịrị ya, mana ọ rapụrụ ya bụ onye mụọ ya, bụ onye mụọ ya. O nwere onye ọ ga-abụla oje wepụ ya ife ọmụlicha nwa ya, o gosikwu ma ọmụlicha nwa ya nwaanyị. O nwere onye ọ ga-abụla oje wepụ ya. Ịma na o nwere ka ndị be anyị si eme, ka ndị chasis wee nụọ dị. Iwepụlide iwepụla skadị gị, ịlụzi ịchọba nwa. Ọkazi mma na ewepụlide ewepụla skadị elu achọba nwa bebe akwa. Ọ bụ ya ka mma ndị be anyị. Ọka akwa mma onye bulu mmụọ ka mma. Andị ndị nne unu ga-akwụsịnata. O nwere ndị nne na-abụ eso m na Christian mother, eso m na Catholic ihe nwa, eso m na Anglican ihe nwa, ndị ụka ga-amapụ m nwa m tụtụ ime ma ọ bụ nwa m mee nke biko odulu nwa ya. Ọkwa onye mọda odulu nwa ya je na-ewepụ afọ ime. Unu ga-akwụsị ya maka ifele ya bụ emechezie nke okpuru ahụ. Mgbe ọ nụzi di chọba nwa, kedu ihe unu ga-eme? Onye mụrụ nwa ka mma, onye mụrụ nwa ka onye wepụrụ ewepụ nwa. Ifugi unu ga-akwụsịnata ya. Ndị bini onye dukwa ime mụọ nwa, mana a na-anụkwu ya. Ndị ọcha onye dukwa ime mụọ nwa a na-anụkwu ya. Ọka mma ọmụkwalụ nwa ya na-agada na onye tụtụ owepụ. Iluo na ala Igbo a na-achọkarị nwa maka kọlcha anyị ahụ, maka ụka. Asịkwa na a na-eji ụka elukwe ejili maka ụka ifele ememe fada eme kwụsị gị nnata olili maọbụ ije jili maka ya dukwelu nwa gị je wepụbie ya. Ọ bụrụ na ị na-emekwu ya imekwenye, ọ bụrụ na imegbu gị ịtraizni ọzọ nya mmụọ ya. Ọ bụ mmadụ ibe gị nọ n'afọ ife ọmụlicha nwa ya o ị ga-fall in love. Ifunya na onwe ị ga-fall in love. Onya culture anyị bụ ndị Igbo. Ọ mma abịa treat a particular ka nrapụgodi ome kpali ọmụlicha matchmaker na-eme, ka nrapụgodi preach nke ahụ. Iluo na mba etiti ọnọ n'etiti Benin na Ishan ma ndị ọzọ. Ilu ebe ahụ anara achọkebe nwa duto onye mee mistake mmụọ nwa. Ndị ụmụ nwoke faka ga-anụkwu ya wekweli elichasis, mana ndị be anyị ime mistake mmụọ nwa ewezie gị ihe ma amara a na-agbaziri gị ọsọ. O mezie onye dị ime oje na-ewepụ. Ọ na-adị mma. Unu ga-akwụsịnata chenji ya bụ kpebele na nwanne anyị nwaanyị ekpele, kpebele na nwanne anyị nwaanyị ekpele. Meeni ka ọ nụta ezigbo dị. Ụmụ nwoke biko unu arapụrụ ya ka Disemba aga anyị, maka na nnụta nwaanyị si na chi. Ịchọ ịnụ nwaanyị kpee ekpele imene nke ka unu ji yiba ka iyichatacha afụ chatacha anya. Iyichatacha afụ chatacha anya ọ bụrụ ya bụ garanti, maka mbọsị ọ ga-abịa biga ọ ga-eme best ya gị nwa ga-eme ichie na ọtọka. Ọ mgbe unu bi n'ụlọ mgbe niile gị na ya bisi ka iji gaa m nya abụọ ụlọ ka ọ bụ ngwugwu. Onye tọghete olibe, onye tọghete nke ịtọghete ilibe imezibezie nye ka o si gaa gị. Iyiri akwa ndidi, ịdị matured, inwe matured mind, ị na-handụlụ ihe niile gbasara ezinụlọ gị maturedly. Ifu gị ị na-aga n'iru, ifu gị ị na-enwe obi aṅụrị, ifu gị ịmago inwe joy, inwe happy, ịdị happy na ya marriage. Unu afụ gị ụmụnne ya bụ ụmụnne kpebele na nwanne anyị nwaanyị ekpele. Wish beni luck. Kpọọnụ tag ya na ndị mmadụ nke ka ihe ị ga-emekeriri shi anya mbọsị nke gị mmadụ ga-ashi anya shi anya. O nwere ihe o mee, ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ. Ọ bụrụ ihe dị njọ ka anyị na-eme. Chukwu kwulie jee na Genesis ị ga-afụ ya, jee na Matthew ị ga-afụ ya.
chukwu kwuli ọfụma share ban video anyị ma ị bụ onye nne ma ọ bụ onye nna share ban video anyị mee ka onwe ike nweta ụdị onye ọ na-achọ ibi na home ibi na abroad ịdị free ideli edemede unu na-akpakọlịta tilinata. Ọ bụrụ na ibi na be anyị ndị dị mma juru na be anyị debele na edemede. Ndewo na ụmụnne ngwa ka emesịa.